asịrị ya bụ solo Zeus family ka mma akọli ya akwa gwa m na onye mma akọlu onye dị ndụ kene Chukwu ya ede ya ala ndụ ihe a bụ ihe izi Chukwu mere gị ịma na ya ada echeta ihe Chukwu mere anyị. I believe n'ego bụ ife niile. Chike godo you as a family man akpọnubere na phone si na nwunye ịgbabi nwụọ ma ọ bụ na nwa ya nwụ. Chike godo ebe nwaanyị nwụ na ebe mma nwụ na family ọ bụ nwekwa onye dị m na-enwu ibu ụzọ nwụọ mana Chike godo mgbe mma nwụ family a echikwata na afiarụ maka nwaanyị na-ejide ụlọ ka ihe nji akọlụ unyi ya nwoke jebele ọlụ ụmụ ya ịtọ nwoke 14 12 10 ka fade na arụ nke izi gbabili nwụọ nke ebuọ gbabili nwụọ nke ịtọ gbabili nwụọ a na-akọlụ m na ihe ha mee n'ọba abụ ọsọ family demand ka o mee na o mekwa another street ọzọkwa na nke a bụ mmadụ ịnọ na family ụmụnne gị esinugo na-anwụ or your loved ones kenelu Chukwu maka ndụ onye gị. Nwa anyị nje na UNTM ọnụọgwụ Nnewi teaching hospital Nnewi maka afọ m ka ndị dọkịta si treat ya nsi na Zeus family na anyị nwa n'ego unu si take care of this boy na anyị ga-azụ ya ihe ọbụla ya eme ife niile deposit 200,000 ozugbo azụtara nwa ndụ ụmụnne ya ịtọnwụ then ndị nebofa ụmụnne n'ọnwụ ọnwa ndị bi n'ọba ju ọfa nsikwulani kene Chukwu fanasi m bịa ka eje autopsy ka eje si autopsy gaa ajụ m sị onye na-enwere ego mmadụ agha anọkọta nye ya poison onye ogbenye ịna-ene kata gbuo onye ogbenye ihe a bụ nke bịara ọnwụ ya na amụrụ ebe ụka ha si bịa ọ bụ na akpọnubeghị na fonu si he gị gbalụ bịa na nwa ikubi he gị gbalụ bịa na nwunye ikubi ị mara ihe Chukwu melụ gị ebe anyị nọ you will lose up your mind arụ ga-aya gị ọkụ ya ka m si na ọka nke ọrụ nke nsolugodo m food ife akọsịlụ m ya ojuo m amụ oyi nwa oge m fugodo nwa ha sef ka my brother si m na nwa anyị natatela aka nsị ya mba na ọka anyị tụọla ọkụ si m na nwa ama nnata emesịa nwa a natara o luzu nwa 14 years ya luzuo 12 luzuo 10 a week mana gị nwa na onwe na-ebe akwa na ijiri ego na enwetara result na nke a nke emerụ ihe mmadụ na-agbalụ mbọ n'ụwa bụ family then onye nke a gbasigo mbọ nweta the family ofunarị ya ka ebe ọ ya ebido ịmara na ume ka eji amụ nwa ọkụ ya ka m si na ọka nkolu m na ịkọ nke a dịkwa m tragedy ịkọ nke a dịkwa mụọ na awụkwa akpata oyi na arụ kenekwa Chukwu yi ka ihe si m kwuo we try our best. I say na you take care of you ọbụna osogoro ya bụ na akwụnye oxygen 20 na ọ ya adị ndụ si mee ya na Zeus a na-ekoka mma ekokata ka okwu ọgwụ ya kama ọ na-afụ m ụfụ na-arụ ma m zọtịa ndụ otonyite ọsị na ọkwa ndị Zeus family zọ ya ndụ ọsị ya bụ my glory ọ na-anya ọsị na ọ bụrụ na ọ bụrụ mbọ dị Zeus na-eme ala na ọ kakwa anyị nwụ onwekwa ihe ọzọ m na-elite n'ihe na ifugi eme na ada like iyi watch na kwa Rolex watch isokodachi ma ọ na-anyịkwa m alụ n'aka mana original watch ma adachi ofu onye isokoda mba ma adachi mmadụ ihe mmadụ dachi m ọkwụ n'aka m bụ ya n'aka wee na-eko ịmana abịa m airport international airport asachila ata m Chike godo ụdị ya ọ na-aka nsizi aga n'airport na-agazi asachila ata m ezigbo mmadụ ara ọtọ of ọbụsịkwa nna nji ya ma ndị mụ na faso so na rest in peace for ndị love their loved ones. It can only get better. Kene Chukwu na ndụ edi kene godo Chukwu, it can only get